asị nwatakịrị kpata ego okenye agagbuo onwe ya n'ozi ịga maka na ego bụ mmadụ nkọ onwe ya osisi rara ya ahụ na mgbutu onwe ya osisi na-ara ya ahụ na mgbutu nwune onye jide ego ya ejide okpo honorable saa na-ada ebe niile maka na onye dị otu ahụ ji ego ịga maka onye dị otu ahụ bata n'obodo chairman saa ya na-ada n'elu na-ada n'ala onye jide ego ya ejide okpo eme ego bụ mmadụ nkọ onwe ya osisi ranara ya ahụ na mgbutu ama mme na agbata Kodi Igbo mụrụ nze ma ọzọ bụ otu aka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 ya bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume mgbanụla elekere gị ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 4 gata elekere 5 nke mgbede n'ihi ya uche baba nwatakịrị baba nwa gara mmanya zụziri nke ọma na nwada klakla onye eze mkpọgo onye eze miro ụdara ji amị n'ọnwa Nọvemba anyị awụchala ịbịa mete gị mma mana so na-abụ ekwe ekele ihu asa ha kelee ọha na eze nwaanyị ọma sorry ya ewutele gị si emebeghị gị introduce don't worry. Calm down. Igirigi ayama ebelebe igirigi ayama ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwe ngwa ọsọ onye na-ele gị anya ọdịda asị m ya rajikwa egbo ọkụ na-agba nwa awọ n'ala ọchụ onye na-enweghị ihe o mere ya ji akụnye aka n'ogbo ị ga-adị ka echi maka na echi anaghị agwọ agwọ Clara Nwambise nnọọ Clara Nwambise nnọọ Clara Nwambise nnọọ ya atia the floor is yours. Ngwano kelee ọha na eze na-ege ntị ịma onweghị ihe m na-emefu ọhụrụ na gị n'ụwa. Thank you. You are welcome. Thank you. You are welcome. Igbo ndị ọma mgbede ọma nọ otu unu mere asị m ya gazichara n'osike onye chiri ya zere odogwu na redio nwaanyị ọma ndewo o wee bụrụ ya ụnụ manụ ka anyị si eme ya ị hụkwara na mgbede a na Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ofofo ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ yi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na mgba maka na nke bụ mkpụ na-abịa ka ọ dị nwaanyị ọma obi agbawala m Dey Mike emewaala m obi Dey Mike emewaala m obi around 2 this afternoon ma hụ miss call Dey Mike aṅụrị eju m obi ma akpọghachie ya nọmba dị switched off ma akpọghachi ha nọmba ahụ adị switched off masị ikekwe onye mama nke ọ na-akpọ m ma ọ lọghachiela piam ma rush ya shop ya ruo ebe ahụ ya wụrụkwa na shop ya mechiri emechi ma jụwa ndị agbata obi si Dey Mike ọ lọtara ha si yes na ha agbaghị m na ọ nwere ka o si bata echi bịa were 1 or 2 na shop ya sọ gịnị Dey Mike o jila nwayọ nwayọ na-akpa mgbomgbo ya ino ịma ọ naghị ara ahụ ya arawa ahụ o jila nwayọ nwayọ na-akpara mgbomgbo ya apụ uche ị chọrọ ihe niile na-akọ na ọ ka m believe gị ka aghọta m is your right to believe me ọkwa your right not to believe me nke ọbụla obi gị gwara gị gị ime uche ana m enyozikwa gị enyo n'ụdị ole kwanụ anaghị m aghọta ọmụnwa ka ọ sụrụ ya ana m enyozikwa gị enyo iwezi ka m si ele gị anya ị na-ekwu okwu iwezi ka m si inwe m si na mpaghara m si na-ele gị anya na-abịa uche ejikwa m ihe amara gị ejikwala m egwu okwe ndọrọ ndọrọ ọchịchị
ofiti kwa go Clara nwoke ọchị na-ata dị m ụta ọmụnwasị dee Mike ya gbafuo ofiti kwa obi ọ dị m mma na akpụnyere m 11,000 maka your bicycle n'aka dee Mike ewere ego mgbafuo getting to 2 weeks ugbu a gị tawa m ụta lekwa anya ka m gwa gị gekwa ntị Clara kpapụkwara m iwe na mgbede ahụ anwakwala ma kpapụ m iwe na mgbede ahụ burukwa cotton wool ikpu n'isi ugbu a nyekwa m efe anwakwala ma gị kpapụ m iwe na mgbede a agwachakwa m gị abeg amakwa m ihe m ji ekwu gị m rezie voice m na gị si m ereziela voice see the way I don dey take you for like some weeks now ka isi taken for granted kpupu ya lee ka isi taken for granted gị si for gịnị kpasacha isi Clara m ma anaghị aghọta abịakwala biji m zụtara gị igwe ma kpụkata ụgbọ igwe kpụọ 11,000 naira n'aka dee Mike gaa na shop ya sị m na ọ nọ ya na ọ gaala village ọ gara olili ozu mmadụ ọfọtụ m ọ kpọọla m this afternoon n'ekwentị ma akpọghachi asị ekwentị dị switched off kedu ihe mere iji ata m ụta i chefula na omemere amachi ekpe ya onye ụta atala ya ana m aga ebe ọzọ inyere m ego jee zụọ n'igwe ọwụ bute na small money ọdịnarị ọkpa nkịtị enweghị ike igoro taa ọ daala na small money ọ dị ego ị ga-enwe ndidi o agbaracha must come back enwere m olileanya na otu ụbọchị aka ga-akpara dee Mike ị ga-enwe ndidi ọ bụrụgodị n'ọnwa Nọvemba ị ga-enwe ndidi ihe mụ na gị kpara gị na-akọ ihe na-akọ ya bụrụ na dee Mike nọ ya believe me your bicycle karịa iru gị aka kemgbe isi try and feel my pains I am feeling it already try and feel my complaint also emetụkwala m aka na mgbede biko abeg ị ga-enye ha m 50 naira nyere gị iji ṅụọ pure water this afternoon ebe ọwụ na-ese na nzere gị ịmara 50 naira ahụ m gbazinyere gị this afternoon iji ṅụọ pure water give me back nyeghachi m ya 1 2 odogwu dịka gị ị mara na abụ m odogwu ịma asị onye amụma anaghị ama n'ala nna ya ọ dị ego Igbo mụrụ nze ma mụọ ọzọ tupu anyị eme ka ị mara isiokwu anyị ga-eleba anya n'ihe omume anyị bụ aka aja nke mgbede anyị chọrọ iji ohere a mee ka gị mabụ onye na-ege ntị mara n'ihe omume anyị bụ oche zuru obodo nke ọnwa ọ ga-ada kpọmkwem n'obodo Avụ dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo kpọmkwem n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya oje zuru obodo anya mma oje zuru obodo igirigi oje anya apụwala mgbamgba oje zuru obodo anya mma oje ndị Eko FM oje zuru obodo oje anya apụwala mgbamgba oje zuru obodo igirigi ịbụrụ onye obodo Avụ ekwekwala ka a kọrọ gị nke a n'akụkọ maka na mgbadamgba ga-agba ya bụ oje zuru obodo ga-ada kpọmkwem na Central School Field Avụ ime ebe ahụ chebiri anyị Satọde nke a na-abịa abịa gachaa nke ọzọ ya Eko FM awụcha n'ike na ebube manụ ka o si adị mgbadamgba ga-agba chetakwa na onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo amabuteleta 2,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-enwe ohere bịa n'ụlọ mgbasa ozi anyị n'ụbọchị Wenesde ikpeazụ nke ọnwa anyị nọ n'ime ya anyị agba ha ajụjụ ọnụ mee ihe intaviu ha enwe ike gbake n'ọha na eze ihe obodo ha na-asọ na nke obodo ha na-anabata ọwa eko na-eme ya jekwa ṅaa njọ ịma ọ dịla ada ọwa eko ọ na-adịla ada gị nwa m ihe ị na-ege ka ọ dị na mgbede a n'ihe omume anyị bụ aka aja ịbụrụ nwa okorobịa na-eto eto ịbụrụ nwa agbọghọbịa na-eto eto come close maka na ị ga-aka eritecha uru na ihe omume a ịbụrụ nwa agbọghọbịa nwa okorobịa na-eto eto ka na-ebido ụwa ihe ka na-agbagwoju gị anya you don't know where to start from ndị Anambra Shi solution is here come close ya bụrụ na redio gị ọ dị gị ebe dị anya bukọta ya nso gbalie ya elu ghara anyị nke mere gịnị nke fọrọ maka na mgbede anyị gaji inye gị okwu ndụmọdụ
okwu ndụmọdụ nye gị bụ onye na-eme gịnị na-eto eto onye na-achọ ịmalite ndụ ya. Ị chọrọ ịnụrụ okwu ndụmọdụ a nọrọ ebe ahụ agagharịla agagharị mana ajụjụ anyị na-ajụ gị bụ okenye gị bụkwa onye na-ege anyị ntị na mgbede a. Kedu okwu ndụmọdụ ị nwere inye onye na-eto eto na mgbede a? Nwa okorobịa nwa agbọghọbịa na-achọ ka ọ ga-esi amalite gịnị ndụ ya, maka na otu ihe doro anya m bịara bịa chọpụta bụ na Clara ịma mmadụ towe around ihe dịka 11, 12, 13, 15 years ọ na-anọcha na mgbagwoju anya. O nwere ka ụwa na-esi adị ya ama na nghọta. Mgbe ụfọdụ onye dị otu ahụ nwere ike iche na o nwere time na oge dị na ọ ka bụ nwatakịrị tupu ị na-aghọta ihe na-eme irula 50 years. Ị hụrụ that time ka ị ga-eji awọ ihe ị na-eme gịnị ị ga-awọ. Ama m na-aghọta. Ụwa ga-adịkwanụ na-eme gị sọnha maka na o nwere ihe ndị na-amaghị mee gịnị gbasara ụwa. O nwere ebe ị na-agabeghị, o nwere ihe ị na-emebeghị experience. Ọ dị ka nwatakịrị bidoro nwa amụrụ ọhụrụ bi chọrọ ịga ije ọkwa ị na-aghọta ịma o guzowe gawa ije ihe ọbụla ọ hụrụ ya eburu. Ọhụgodi ite ofe ọ ga-atọ mbụlụ ya maka na ihe niile na-adị ya sọnha ọ na-achọ ịmatacha. Ọ na-adị anxious. Ọ na-achọ ịmatacha ka ọ mara kene what is ọhụ Clara ugbu a ya na cotton wool okpu n'isi ọ ga-achọ ka ọ kpatụ ya aka mara kene ihe mere Clara ji kpuru cotton wool a. Ọ bụ otu a ka ọ dị ebe onye na-eto eto dị. Ihe awụ wig canopy ọwụhụ cotton wool ịma na ịma anya ịghọtala ka ewu gịnị wig ọ ihe a na-akpọ ya wig like izu ụka ị gara aga kpuru izu ụka n'isi. Kedu okwu ndụmọdụ ị nwere inye onye na-eto eto na mgbede a gị bụ onye na-ege anyị ntị? Ya bụrụ na ị nwere ọsịsa gaa na Facebook anyị kiriwe anyị live ebe ahụ zibatara anyị ozi. Iruo na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị ide naanị Eko FM na capital letter kiriwe anyị ebe ahụ. Zibatara anyị ozi like kpa ma share ya. Ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị ebunyezie gị bụ onye na-eto eto uche. Mezie ka ị mara ihe ndị ị kwesịrị ịma na mgbede a n'ihe omume anyị bụ aka aja aja nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM. Echo FM, 100.7, the freshest people. It's the sound of the city. Echo 100.7. Maka ahụ ga-ebere ya eji adawa elu ụkọkụ ala okorobịa isi jem na jem ga nwa agbọghọ bịa nyụrụchi ihe amasịcha ya ya ka mekịta isi ahụ jebere si tile keta nsa ọmakwanụri ọcha nkịta na-akụkelega ya anya mmụọ na isi amarị ahụ nkịta akpụkpogbuo ya shi ya ebeli elu jeberela akwụkwọ mkpote dị ọcha aka ya si ahụ ise nkịta eriwu ya shi nna m eze kese bịa nụọ arịrịela nụ ndị nụ ngago nna m eze kese bịa nụọ arịrịela nụ ndị nụ nna m eze kese gara ije abịa jema na bịa fa nnọọ ọgalija bịa fa nnọọ were ya erieri keta na ndị nụ yọ ya kwamokoko nga ya si ụlọ ma mkpụ chere na ọmụ mokọba yi ya kwa nwụ chọrọ eze bịa ma na ba mbịa ya o ahụta ndị oti o dani dimi o o dani ahụ dani wae ndị ọrụ ụzọ egbe egbe ndị ọrụ ụzọ agbaghala ibe ndị ọrụ ụzọ egbe egbe ndị ọrụ ụzọ agbaghala ibe ndị ọrụ ụzọ egbe egbe ndị ọrụ ụzọ agbaghala ibe ndị ọrụ ụzọ egbe egbe ndị ọrụ ụzọ agbaghala ibe a
na-aga na-agakwa na-aga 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 na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egili ije ka bụkwa ọgịga ịma ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ Kedu igba mọrọ nze ma ọzọ anyị alọghachiela Kedu nwaanyị ọma ka njikere gị ndị uwe ojii ha bụ ndị ọrụ ụzọ awụ ndị ọrụ ụzọ mana ha na-anọ n'ụzọ awụ ndị ọrụ ụzọ mana ha na-anọ n'ụzọ ụzọ ha kwesịrị ịnọ oke ha awụghị ndị ọrụ ụzọ mana ha na-anọ n'ụzọ gịnị ka ha na-eme n'ụzọ ọtụtụ mgbe ị na-ahụ ha ha ọrụ ha kwesịrị icheki ụgbọala oke inyocha ụgbọala mana isi ha awụghị ndị ọrụ ụzọ iwu ha n'ụzọ ha na-ana ndị ụgbọala ebe ọsọ imo 100 naira sometimes oke a na-anaghị ego oke like ha na-anaghị ego ọ ịhụbeghị ha ọ na-eme n'Imo ọ na-eme na steeti Imo ime nere ihe a eche m iji asị sometimes na eji ahụ ha na ụzọ agbala eji m ahụ nụ ha na ọkwa ka nnụrụkwa from you ịma asị ama mmadụ abụọ gbarawa ezi ama ị na-akọwa na ndị uwe ojii na ha bụ ndị ọrụ ụzọ na a na-anakwa ego ike bịara igirigi ọfịsa ọwa eziokwu idekọla emoni arụkwa na ị na-ana ego kwụsị ya iwu megidere ya mme na-aghọta ọfịsa na-aka ọsụ hold-up maka 100 naira gị nọchi ụzọ gbiri ka egbe m si enyewe gị enyewe ọwụ nrụrụ aka ọ kọrọpshọn ka ị na-eme wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọra gị gịnị aka mmadụ ọfịsa na tụrụ oyi dekọla emoni ọ wee eziokwu sị ị na-ana 100 bọs ike ghọrọ Kedu igba mụrụ nze ma ọzọ na mgbede anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu n'okwu ndụmọdụ nye gị bụ onye na-eto eto ka na-achọ ịmalite gị na ndụ gị nne na nna gị amụọna gị itopụtala ịmaghị ka ị ga-esi ebido ụwa gị gị na-ebido ụwa mfatị mgbagwoju anya ejula gị gị ahụ mana anyị chọrọ iji ohere ha mee ka ị mara na ị hụrụ live anyị nọ n'ime ya ọ step by step ịmaghị step 2 ị ga-emecha lọghachie bịa zọkwa step 2 ahụ gị na ụkwụ ama m ị na-aghọta live anyị nọ n'ime ya step by step nwayọ nwayọ onwe ka isi hapụ step 2 jee zọkwasị ụkwụ na step 3 ị ga-emecha lọghachie bịa zọkwa ụkwụ na step 2 ahụ ọ ga-ebu gị na uche ọ ga-ebu gị ọ dị ka ị na-agbaje story building ịghọtara eweta ị ga-eche ma akwụ mmahie ya bughachi ndị nke ọzọ awụrụzie mmahie ka ị ga-adịkwa na-eme gịnị na-amaghị ya ị bụrụ nwatakịrị ka na-eto eto ị chọrọ ịmalite ndụ gị don't know where to start from bịa nso ihe mbụ anyị ga-agba gị wee bụrụ eletukwala agụmakwụkwọ gị anya uche n'agbanyeghị ihe niile ndị enyi gị na-agwa gị onye ukwu na onye nta na-agwa gị sị gị hapụ kene onye nke awụ prọfesọ ụgbọala ole ka o nwere ụlọ ole ka ọ rụrụ o mekeala ya in life ego nọ na biznes jee mụọ ahịa jee mụọ ọrụ adata early stage o eletukwala agụmakwụkwọ gị anya ma ọ na-enweghị dị ihe ọgwụ gbalịa nweta agụmakwụkwọ praịmarị ma ọ bụ nke gịnị sekọndịrị i get why gbalịa mụta ka esi agụ na ka esi eme gịnị ede ọ dị oke mkpa ọ dị oke mkpa maka na o nwere ebe ị ga-eru n'ụwa gị cheta ihe anyị na-agwa gị na mgbede a enwere ụfọdụ ndị na-ebutere ha kwasị gị saịn gị na-asa enwere ihe saịn ga-eme ahụ ịma ma saịn ya na ihe a gị ọ na Naijiria nke ugbu a 21st century Naijiria ka ị na-amanye agụ ịma ya ede ọ dị gị ịsọvaịvụ gara ahụ ịma o nwere ikekwe ndị mmadụ agaghị agba gị ihe a mana anyị agbala gị na mgbede ọ bụghị na Naijiria nke ugbu a ka ị na-agaghị ama agụ ị gaghị ama gịnị ede gbalịa nweta agụmakwụkwọ praịmarị ma ọ bụ nke gịnị sekọndịrị nne na nna gị jide ego gakwa mahadum i get why ị na-agakwa n'akpụkpọ ebula n'obi na ịgacha ya ga ịbawa ọgaranya ịma ọtụtụ misteki ọtụtụ ndị mmadụ na-eme bụ na nga akwụkwọ ngacha ya ma enweta ọrụ ma arụwa ma aba gịnị ọgaranya
burugodi n'obi na ị na-aga akwụkwọ to develop yourself. Thank you. Maka onwe gị godunu. Na ị na-aga akwụkwọ iji mee gịnị wulite onwe gị. Thank you. Ama m ị na-aghọta. Iji wulite onwe gị. Mere iru ebe ahụ gị leruo anya ala. Ihe ọbụla a na-eme n'ụlọ akwụkwọ gị soro ha mee. Efanti na-ewu elu ebe ndị praịmarị ga-ebi. Iya owe ebe ndị praịmarị ga-ebi. Efanti na-ewu elu ebe ndị praịmarị ga-ebi. Iya owe ebe ndị praịmarị ga-ebi. Ị nọrọ n'efantị gị gụọ. Ịba na praịmarị ya adawa. Uchenna hedona Uchenna hedona nwa mara obi nne ya nwa mara obi nne ya oregburu m gas onye mma oregburu m gas onye mma ewo obi mo ewo obi mo nke ọbụla a na-agụ gị mee gịnị ga-egụọ. Isi gịnị? Oregburu m gas. Remisi ya wụ Clara hedona. Ama m na-aghọta. Ọ level mere gịnị ede na ya. Ịrụzie mahadum. Of the greatest Nigeria student, great. Of the greatest go. Of the greatest gba. I want to vomit. I want to I want to I want to ụmụnna kwenu gị sorokwa ha mee gịnị mee maka na ihe ọbụla onye ruru n'oge ya mewe ya abụghị gịnị ụsa eletukwala agụmakwụkwọ anya ya enwe onye nọ na-asa gị isi na-ahapụ ke n'ihe a skuulu na sekam ị ga-amata na skuulu abụghị sekam. Mgbe ị ruru ebe ị ga-eru ebunye gị akwụkwọ sị ngwa gị megheriwe nwewa nga ishu ime iti na-enwe nga ishu gị na onye ite enweghị ike ime conversation gị na ya enweghị ike nwee conversation dị ka mmadụ ihe ọbụla ị gbara ya opi ike elu offense belosom iji asụsụ obodo ya enwe argument ahụ ọ baraala na English baraala na he opi ike elu gịnị offense. Ama mmena onye iti na nga ishi ewo 5 and 6 maka na obi ya ga-adị na-agba ya na ị chọrọ iji agụmakwụkwọ gị mee ya intimidate. Ike gwara akpụkpọ dị mkpa ka ị hapụ ịdị na-asụ I can't move back than this. I came to your house, you didn't day. I am speaking to you. You are not replying that. Oyibo wa agbara. Ama me na aghọta. I am speaking to you. Ka ị hapụ ịbịa lụwa olu oyibo ndị dị otu a. Gakwa gịnị akwụkwọ. Eletukwala gịnị agụmakwụkwọ anya. Nwaanyị ọma amaghị m o nwere okwu ndụmọdụ ị nwekwara ike inye onye na-eto eto na mgbede a. Ọzọ dị ka ibe ya ị na-agakwala akwụkwọ ahụ ị ga-aga chọọ ihe ọzọ ị ga-eme iji gbakwunye agụmakwụkwọ ahụ ị na-agụ. Okay. Makwana gị chebe ị ga na-eme IT ka iji gbakwunye iji nyere onwe gị aka develop onwe gị mmụọ. Ịma si experience is gịnị? Best teacher. Thank you. Gị na-agakwana gị na-amụtakwa ndị ka na-achọ ihe ga-eji ma attach. Ị na-aga na-agụ theory gị na-emekwa practical. Maka na ha abụọ na-agakọ. Thank you to carry yourself. You know? To help yourself. Ọwụ gị gakpunye ihu ebe ahụ ka Aristotle kpukwara ka Graham Potter kpukwara na nke a mekwara 1974 gị gekpugide ihu ebe ahụ na-agụ na-awụsa na-agụ na-awụsa ị ga-aga ịgụga maskọ ma sị gị konsol mekwara nke a kemgbe ị gbara pụta ụwa ịhụtụbeghị konsol ị chọghịkwa na ịma ihe wogene konsol ị na-agụ maskọm no redio eziokwu ị na-agụ food nutrition ị gabeghị ịmaghị ka esi akpọbeghị gaa kichin ga mara ha fa practical ka mma. Ọ dị mma gị na-agụ theory gị meje with practical dịka ị na-aga akwụkwọ chọkwa ihe ị ga-eme gịnị ị ga-amụ ịgbasa akwụkwọ gị ga ebe ahụ ọ bụrụ kọmputa ọ bụrụ ahịa ọ bụrụ ịtụ akwa gị na-eme to help yourself. Ọnụ ugbo onye chọkwara ịnọ under somebody ịnahụ o nwere ọtụtụ ndị kpọrọ onwe ha ndị university ndị na-aga mahadum o nwere ada ka esi gbasa akwụkwọ lee ha na lọji ha
ha nọrọ ebe ahụ ha nọrọ gịnị ebe ndị nke nwoke achọwa nwaanyị ha ga-ebu nke nwaanyị achọwa nwoke ọ gaje sụọrọ ude ọ ga-agakpụrụ je sụọra ya ude oge na-aga ị naghị ajụ onwe gị sị nnọcha na mahadum apụta what next? Oge agakwala oge agaala ma ịnọcha pụta o ịma a na-ekwu ya sekwuchi ike na gị na-eche oge a na-eche mmadụ oge o nwere taịm iche gị dịka anyị na-ekpe ihe a sekọnds dị na-agara onwe ya na-agara onwe ya tịkọm tịkọm mgbe oli je na ya ụkwụ ọ na-echekwanụ gị ebekwanụ who are you taịm ọ ga-abịa chewe ọ sọkwala gị gaa na mahadum ebe ahụ nọrọ uche makwa na enwe relax ya ha na-aga ebe ahụ ha aga relax ya ụfọdụ enwetaghịkwa admission just n'ebe a 4 years aga just like that iji aga mụọ ire ahịa ma ọ ga mụọ aka ọrụ ọ karara gị mma o inwe aka inwe mụọ aka ọrụ ahụ nweta ego bido nke gị nwetawa ego gị tiezi aka gazie jiri aka gị ntụrụ rejista onwe gị gakwana ya bụ mahadum ozugbo ama m ị na-aghọta ya bụ ihe ị kwesịrị ị na-aga mahadum gị mara ihe ọzọ ị kwesịrị ime ozugbo ị na-esi na mahadum mee gịnị pụọ graphic design ịdụ akwa weluda chọọ ọrụ kapịnta ihe ị ga-eme ejuru eju injinia ndị a na-edo ụlọ ihe the word dị big ime onye ime accommodate onye ọbụla thank you uche ma ọsọ versatile gịnị ka m gara eso ị ga-ajụ Mary adị egwu gaa n'ihu nwaanyị ọma ụfọdụ chere kapịntịrị wọk wụ ọrụ ndị ogbenye uche mana ofe osiri ndị a na-arụcha na ọfisis onye gwara gị na kapịntịrị wọk ma gọọmenti haus ma ụmụ ihe ndị a kapịntịrị wọk ihe awụkwala ezigbo ọrụ dịkwa gị ọnụ ọtụtụ n'ime ndị mmadụ ụmụ okorobịa ha leriri ya anya ifuru ụmụ nwaanyị megechi ụmụ nwaanyị ndị mmadụ na-eme mana ọtụtụ ndị lelere ya anya ọwa ọrụ ahụhụ this and that iji gbuo ọrụ ị gara ịmụ ihe amụta ya anya eruo oge ala ịmakwa ndị gị uduko ịmakwa ego ole a na-ama iji rụọ bedị nkịta akwa ndina ịmakwa ego ole ha na-eji arụ ya nye gị ma bụ onye na-eto eto ị nwere ike nọrọ na-eche na ị nwere oge na taịm ị nwere taịm n'ihi ya gị relax ya gbatịpụ ọkpọ ede 11 years ede 13 years ede 15 years Lamine Yamal ji agbara Barcelona bọọlụ afọ ole ka ọ dị akwa 16 years ka 18 nwanne ya obere nwa mgbe ọ dị 15 o mee kewala name you don't have time time waits for nobody ihe ahụ ịma na ị ga-eme echi mewa ya taa mewakpa ya taa maka na echi adịghị guaranteed ị ga-emekwa nke ị ga-emekwa nke mewakpa ya taa do it now ka ị hapụ ịdị na-eche na ị nwere the whole time tupu ị na-agwọta ihe na-eme ịgbaala azị ọnụ ịgbaala isi awọ ịwọọla agadi ịka ala mewakpa ya ugbu a ọzọ dị ka ibe ya wee bụrụ ị hụrụ gị ma bụ onye na-eto eto nwatakịrị nwoke nwatakịrị nwaanyị ị chọrọ ibido ndụ gị mara ụdịrị mmadụ gị na ya ga-ayị ọyị zere ọyị ọjọọ ị hụrụ ọyị ọjọọ ọ na-ala mmadụ n'iyi ewu na-anaghị eri ji sowe ewu na-eri ji ya amụta ka esi eme gịnị eri ji otu a ka ọ dị gbam zere ọyị ọjọọ i get why onwe ihe dị ka ọ na-eme otu ahụ anaghị m eso ha eme one day you go do na small butterfly dey take enter bush ị hụrụ onye ahụ na-aṅụ anwụrụ that guy na-aṅụ anwụrụ gị na ya na-eso otu ụbọchị ị ga-aṅụ ya agbara m gị eziokwu uche akwụọ na ebe ahụ na-ekuru anwụrụ ya o kugide otu ya gasị gị nna try ya n'ihe anọ na you go try am one day why you dey do like this try am na nwanne onye ohi bụ gịnị onye ohi maka na esi ndị polisi ga-ejide ya ha ga-ejidekwa gị esoghị m ya ọfịsa anyị n'ofelo ọfịsa anyị n'ofelo asị nwanne onye ohi bụ gịnị onye ohi maka na o zute ohi ji ya zụọ bọnsụ ị ga-ata ọzọ granọt ị ga-eme gịnị ị ga-ata achọ ya ahụ gị nwa aka n'ukwu chom otu a ka ọ dịkwa ebe nwanne ọgaranya dị nwanne ọgaranya bụ ọgaranya otu a ka ọ dị na so live bi agwụ m ọgaranya Clara bụ nwanne m iji maatụ onye chọrọ ịgba Clara okwu ịmaghị Clara nwe asị onye bụ
Clara nwanne Uche no ka bara ọgaranya former governor of Imo State. Uche achọkwana ịma atụ sị gị eti iwu nwanne m asị gị ma ga-awụ nwanne m Clara ọcha ị ga-awụ obenye ahụ nwanne m chere asị ma Uche nwanne ya nwaanyị wụ ihe a onye isi ala nke a na-azụ potere asa Uche nke aka Uche nwanne Clara no nke a na-azụ potere ya kpa eju ọ dị ego ịbụrụ onye na-eto eto mara ụdịrị ọyị ị ga-eme gịnị ị ga-eso mara ndị ị ga-akpọ ndị ọyị gị zere ọyị ọjọọ a na-enwe ọyị ọjọọ mere mgbe ahụ nne na nna gị hụ onye o nwere onye ga-esoro gị bịa n'ụlọ ụlọ nne na nna gị awụ ọnụọ gị esozi na ya ị maghị ihe mere o ji dọọ gị aka na ntị si esozi na onye a na anwakwala anwụ ma ahụ jọkwala gị na onye again nwa jọkwala n'ụlọ m ọzọ ma ahụ jọkwala gị na ya ọzọ mana mgbe ọ nọ na-agba gị ya gị chee na nne gị na-emegbu gị emegbu na nna gị na-emegbu gị emegbu o nwere ihe mere o ji si gị hụrụ onye eme na gịnị eso na ya o nwere onye nke ọ ga-asị gị o nwere onye ọ ga-ahụ gị na ya na-achị obi adị ya mana ya na otu a ka nne na nna anyị na-eme mgbe ahụ ị bụrụ onye ji ebu klaasị n'isi ma mọda nwa anwa ahụ gị around that guy ama gbara na oburu hapụkwa ugbu ụwa mebirila onye gbara onye 20 ga-eri nri rizi ọfụma feel comfortable mgbe elu bụ ala ọsa gbake na onye 16 na school bịa rie nri ka m hụ ọ ga-adị ka ị committed crime ị gara school gba onye 16 obi sheru gala gị eburu nri ahụ rie hapụkwa ugbu a onye dara ada onye nwere F na-adị comfortable ịhụ ya ya na-aga mụ na onye ha mụ na mgbe elu bụ ala ọsa akpọọla onye gbara first kpọọ onye gbara second kpọọ onye gbara third lee anya fourth ahụ gị top 10 ino dey there top 10 nọghị ya mgbe anyị gara ụlọ akwụkwọ praịmarị maọbụ sekọndịrị top 10 you know dey ọ ga-adị gị ka ala mie ka ime gịnị ka ị daba mgbe ahụ nne na nna m lee onye gbara first mgbe ahụ ị hụrụ onye nke a sonwe ya ị hụrụ iti mpata akị a liva mgbe ọ dị njikere gị sonwe ya maka na ọ bụ otu ụwa mere gịnị kwesịrị ịdị ị na-esokwa na onye ahụ ma akwụkwọ gị na-ahụ improvement na ndụ gị gị na-ahụ improvement na gịnị na ndụ gị mana ịma na onye a na-aṅụ anwụrụ gị na-esosi ya ike ịma na ọ na-eme aka ntụtụ gị na-esochi ya ike nne na nna gị kwuo ọnụ gị na-agba ọ dị ego onye a na-agba ibi ya na-ete afọ ị hụrụ ajọ ọhịa o ji ya ụgbọ na-aghọta gaa n'igwu nyekwe aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya Uche ihe m ga-agwakwa onye na-eto eto na nke ugbu a gịnị ịbụrụ nwoke Uche ga-adịkwala n'ịchụwa nwaanyị gị bụrụkwanụ nwaanyị Uche ga-adịkwala na ịga ịchụwa nwoke ama m sị ụmụ reshi ike ugbu a a ga-akụghe ha aka koria n'aka uto agaje n'ụzọ ihere eme pụtụ Uche gị dịrị na ị hụrụ agụmakwụkwọ ahụ edila gị ma ọ bụ ọrụ ahụ edila gị focus there develop yourself first find yourself first ma fọ chọkwanụ ihe na-eru eru asịkwa ruo oge ya ada nke bụ eziokwu wee bụrụ ụra ga-eju onye nwụrụ anwụ afọ thank you ị hụrụ ihe a niile ahụ na-eme gị ịhụ nwaanyị otu a ahụ na-amali gị ịhụ nwoke otu a ahụ na-amali gị how I wish onye awụ my boyfriend ka nke a mekwara ka nke a na-eme gị ụra ga-emecha ju onye nwụrụ anwụ gịnị afọ gị na nwaanyị ga-emecha nọrọ n'akwa ndina ike agwụghị imetụ ya aka awụrụ wọ ọ ga-abọ gị sam gị sị ya leave me yes ị nụrụ ya anọ ị hụrụ ihe a niile a na-eji gị na-ahịwa oge eru n'ogo nke na nwaanyị ga-abọ gị sam gị ghọtazie na ọwa ọrụ ka ọwọ ihe ahụ ị na-achọ ugbu a na ọ work very big work ọ bụ onwe ya onye gwara gị nke ahụ mana ọ wee very big work serious ị ga-adị gịnị ka a na-akọ ihe a gị ma bụkwa na onye nke nwaanyị o nwere mgbe di gị ga-abọ gị ihe ga-apụ gị ọnụ some people are here saying they ask na food ọkọ ihe a na-ajụ na food amami na wata ihe a niile mere iji ugbu ị naghị akọnsentreti nwe nlekwasị anya ụra ga-eju onye nwụrụ anwụ gịnị afọ
na ha adọla gị ugbu ejila ụtụtụ eri nri abalị thank you maka na agụrụ ga-agụ gị. thank you Jonifa o The Jonifa. Ilong. Ị ka bụ nwatakịrị zere nwaanyị. Ị ka bụ nwatakịrị zere nwoke. Zere nwoke. Maka na ma nwata eru wara ọgọdọ gara ewu ya wuchie ya anya. Ya wuchie ya anya ozugbo. Ịma na ha ekwula isi na-efe gị kpaka kpaka kpaka. Calm down. Isi na-efe gị kpaka kpaka kpaka. Onye ukwu onye ntakpuo isi na-efe gị kpaka kpaka. Ahụ na ha aṅana gị. Ahụ na aṅa gị. Ịtọwa nwaanyị ime. Ndị mara na ego eji azụ pampas abụghị ihe ama mme na aghọta. Mara na ego eji azụ miliki n'obi ihe. Ndị mara na ya wee ije dị anya. Ama na aghọta gbadokwa anya igete why. Ọzọ dị ka ibe ya wee bụrụ onye na-eto eto na-achọ ịmalite ndụ ya belata aka na ịpị ekwentị. Ị hụrụ ekwentị ahụ iji n'aka ọ ga-eme eke gị ọ ga-ama ayịkwa gị. Ekwentị ahụ iji n'aka agbara m gị eziokwu o nwere ike ime gị mmadụ nwere ike ime gị onye nzuzu onye ihụrụ ihu. Landụ gị n'iyi. Anaghị m asị gị apịla ekwentị o wee mepeela anya ọkwa ikuru ya n'ụbọchị ụnyaahụ mana belata aka ka isi eme gịnị apị ekwentị 12 o'clock nke abalị. Ịmụ anya jụkwana m ihe ọ navigate ka ilekata vidio agbọ gị cheta game ị ga-agbakata ya chi efo mgbe ọ kụziri 5 ka ị na-ebido mee gịnị rahụwa ụra ihe a sign of onye na-enweghị plan na laziness. Sign of laziness. Mgbe ị ga-eteta n'ụtụtụ chọọ azịza zọọ ihe chọọ nhazi ihe dị njikere kwado onwe gị mgbe ahụ ka ị ga-ebidozi rahụwazi ụra nne gị akpọlitewe gị mgbe ahụ gị na-ahụtazi ya ka a na-emegbu gị emegbu maka na all through the night ihe ị nọ na-achọ atọ ụmụ nwaanyị na-achọ atọ ụmụ nwoke na-ekiri ndị gba ọtọ were volume ya gbatuo were volume ya gbatuo. Nne na nna gị anaghị ahụ gị mana Chineke na-eme gịnị na-ahụ gị. Ọwa akpa ndina gị ka ị na-akpazi ihe a ka ị sikwa na ọkpazi akpa ndina gị ka ị ga-edina na ya ama m ị na-agwata ya bụ ihe oge na-aga aga o otu a ndị ugbo ị gaghị asị nga ha n'ụlọ akwụkwọ praịmarị gịnị ka ngaji ime ma ọ bụ nga ha n'ụlọ akwụkwọ sekọndịrị isigodị na ị ga-enye m ijeri kwuri aga m asị gị nwanna olesi ị ga-asị nga ebe ahụ asị ticha oge na-aga aga there is a time for gịnị everything. Start early oge adịghị start gịnị early. Ọzọ dị ka ibe ya wee bụrụ nne na nna gị na ha akpanyere gị ọkụ n'ahụ jee mụọ ihe a jee mee nke a mommy leave me mommy leave me daddy leave me auntie hapụ m I am on it I'm thinking about it. Oge na-aga ihere na-eme gosi isi gagige mụọ ọrụ uche lewenu oge na-aga ọtụtụ n'ime ihere ọrụ ị ga-amụkwa echi ya bara gị uru na-eme gị. Nna gị asịla gị ngwa take your time chezie nke ọma ihe ịma na ị ga-emenwu bịa mee ka ọ mara kemgbe esi ahụ ruo taa otu a ka ị na-agagharị na-achị n'ike n'aka na-agagharị uche ihe eji ekwu gị ihe ahụ time shall come ị ga-achọzi opportunity ahụ you will not see it ị gaghị ahụ ya mana ugbu a ọ dịala gị at your distance na mbọ aka nna were na opportunity gị na-akpaga anyị enwere mgbe ọ ga-eru gị na-achọzi ya abụọ karakara biko onye ga-enye nwere ike nne na nna gị anọghụzi ị gaghị ahụ opportunity ahụ o nwekwara ike ego ga-eji a sponsor ga-anọghụzi ị ma na o nwere ndị nne na nna ha gwara sị ngwa gaa akwụkwọ ibe gị na-aga leruo anya ala gụọ ya agụmakwụkwọ 4 years agụọ ya pụta ị jụrụ ajụ na ị gaghị aga afọ ọsụkatara gị gaa kọọsụ 4 years ịnọ lee gị 6 years lee gị ihe ịma nnọọ ịchọ ka ị ga-esi anapụ nne na nna gị ego na so they spend for that school where you dey go ọwụkwa naanị gị ọ bụrụ mass communication ka ị na-agụ ego esi nna gị asị ụnụ zụta akwụkwọ textbook mass na-asịkwa azụta nke communication otu a ka ị na-ama nne na nna gị biil ayara ha nwa na-awụfukwa n'ego chee na ha na-emere gị amaghị na igbuola onwe gị efu ka nkụ o nwere na ndị nọ na mgbagwoju anya ugbu a na mahadum maka amaghịzi efu nke a ga-asọ ike agụla ọkpọrọ shia na-eme m na-eme onwe ya maka na agụmakwụkwọ mahadum dị ụtọ
ma f na-anọghị na ya Oh. mana f dịrị ya ọ na-akụ obi njini ọ bụ iteta n'ụra chi ibili gaa akpụkpọ mmụọ ga remind ara gị sị sọtụọla Oh. bam 101 ama na-aghọta ịsọtụọla nke a ịma f karịa mahadum adị boring f karịa mahadum adịghị na boring mana ị na-enweghị f mahadum wo gawa agawa ya na-atọ na-aghọta the more the f the boring the mahadum o nwere ndị na ugbu a f itoolu na-ekwu okwu n'isi ha Chai. Ike agwụla. Ka ha si agafe ụdụka ihe ọnọdụ a. amaghịzi ma ha give up gp agbadala Too much. gp agbadala bp arịa Hell. ịma gp na-agbada bp na-arị ama m na-aghọta ya bụ ihe ị na-aga akwụkwọ mahadum gp gị na-agbada bp blood pressure gị na-agbali Ew. ọkwa anyị gara ya aga anyị maka o si adị ịchọ inyere onwe gị aka ozugbo ị na-aba mahadum leruo anya ala Mara ụdịka onye ị na-eso. concentrate Focus na akwụkwọ ahụ edila gị. you will enjoy it ọ dị ụtọ ma ị mara ihe ị na-eme gịnị ị na-eme Ọ bụ ịga ebe a ga dọkawa oke enyi onye ka ekwe enyi nwoke adọkwa enyi enyi ozugbo ị na-aba na mahadum kpam gị ya na-atọ gị brabara gị hụ ụmụ ọma ze ga-eme onwedị ụdịrị ukwu nọ n'onwe na-agaghị ahụ ụmụ ọma karịrị ụdịrị nwoke ọbụla ị chọrọ ọ karịrị onwe ihe dị na-adịghị na mahadum ijiri maka ya were mmalite ahụ kpokọọ f ị ga-ebe mmakpara mami na ghọta kedu uru ọ ga-abara gị na ị gachara mahadum buru tọdụ klaasị pụta bịa na-ekpokọgharị ịwụọla nne na nna gị gịnị n'ala ya ka nwaanyị ọma ọzọ dịka ibe ya o gị bụ nwokorobịa gị bụ nwata na-eto eto gị bụ nwaanyị na-eto eto biko rubere nne na nna gị isi oke akwụkwọ nsọ kwuru ekwu si sọpụrụ nne na nna gị ka ndụ gị wee dị ogologo n'elu ụwa ị hụrụ ndị tọrọ gị sọpụrụ ha ọ dị oke mkpa mana enwena onye wụkwanụ gị mmadụ n'anya onye wo gị mmadụ onye wụnụ gị mmadụ n'anya itoola mba enwe ndị toro nu before you iwe ihe a agada gbachiri izu agụ ọ mazuru ihe niile onye na-ekwufukwa n'ụka nga ị nọ ọ mazuru ihe niile fee ya jajajaja wụsa ya na-akụ anya gbamgbam na-akụ anya gbamgbam iwu onye na-ekwufuru gị ụka nne na nna gị na-ekwufuru gị ndị tọrọ gị anaghị ekwufuru gị otu a ka ọnụ gbagha gị gwara otu a ka ahụ mege gị bizi iwu bizibọdị na-akụ anya gbamgbam kpaa gị aka na clock it anaghị m ete rubbish ojii ga isi keke gị shi nga arụ Douglas gị chefuo na ugwu bụ nkwanye thank you o nwere ebe nsọpụrụ gị ga-akpọga gị n'ụwa thank you o nwere ebe greeting gị a na-eji greeting achọta di a na-eji uche greeting hụrụ ekele na-emepere mmadụ ụzọ gịnị ka a na-akọ ihe a mana ihu ndị okenye gị dudufere ekele nwere ike ịkpọga gị ebe ị na-eme expect na ihe ọma ọ ga-emere gị ị na-eme expect ị na-atụ ha anya ya mana ọnụ gị ahụ adụrụ ya na eji na-edo duchie ya gị garị oge dudufe ọ dị ego gị nweta ebe ị na-akparị onye tọ gị correct ya gị nwa m nke ịsụkwa na ọgịnị don't correct me. Correct your children. You know, gị kparịwa ya. Ọ jụrụ gị sị ihe ịsụ ọgịnị kwesịghị ịsụ ihe a ịbụ ya akụna ọ gụchala ihe okwu. Don't correct me. Ọ wụsụwaka ugbu a adịkwa onye na-ekwesị akọrekt ya na ihe okomi mana ọwụrụ mbụ anyị kwuru ekwusị na igbo mụrụ m ji ekwuru ekwusị ọwụ otu onye na-azụ nwa mana edo onye na-anye onye ezi aga correct ụmụ ke gị jee correct ụmụ gị abeg leave me alone ka m biri ụwa m gịnị alaje n'iyi okwu ndụmọdụ ọzọ anyị ga-enyekwa gị nwa bụ onye na-eto eto wee bụrụ ị hụrụ onye ahụ kere ụwa niile bụ Chineke dịka ị na-eto ahapụkwala ya gịnị aka ama m ị nụrụ ya bụ ihe isi m kwugharịa ya dịka ị na-eto
ị na-achọ ịmalite ndụ gị ịhụrụ Chineke kere ụwa niile anwakwala anwa ha ya gịnị aka ngwere hapụ ukwu osisi aka ga-akpara ya ozugbo njenụ jidesie ya ike. Kedu ka ị ga-esi ejide ya ike? Ime ịmara Chineke ya na agba ọma na-agakọ. thank you. Onye ma Chineke anaghị akparị ndị tọ ya. mmụọ Chineke nọ n'ime gị nọ. Ọ ga-eme ọ dị mkpa. Mhm. Ị hụrụ ịma Chineke mere gịnị dị mkpa. Ịmara Chineke ị ga-agụsi akwụkwọ ike. Ịmara Chineke ihe ndị a niile anyị na-arụtụ aka ị ga-emezucha ya. Jidesie ya gịnị aka ike. I get why. I get gịnị why. Echekwala na amamihe gị ga-educha gị n'ụwa. O nweghị ihe ịma. Jide Chineke aka ike. O nweghị ihe imere gịnị If you wan ịma. go far for this life, hold God tight. I get why. Maka na o nwere ebe ọ ga-eru gị mara na God dị, o nwere ihe kere eluigwe ka ụwa. O nwere onye kere eluigwe mee gịnị ka ụwa. O nwere onye mere ije mgbe ide 4 years ịma onwe gị mgbe ahụ. Ịma ka isi gị ije n'ụwa. Ịma mgbe ị ṅụrụ ara nne gị. Mana Chineke ma. Ọzọ dị ka ibe ya wee bụrụ tọọ ntị n'ala ị ga-anụ ọtụtụ ihe. Bend down, you go see Aba. Tọọ ntị n'ala ị ga-anụ ọtụtụ gịnị ihe. Anya ruo gị ala. Information is power. Thank you. Mana ọ wụ onye ma ihe ga-anụ information. Thank you. Ama m na nwere ihe ị nụrụ. Akwụkwọ nsọ mụ na gị na-agụ ọ sị anyị gezie ntị nke ọma anyị adịla quick to speak. Mana anyị gezie ntị gịnị n'ala. Abụla onye na-eme ngwa ngwa iwepụta okwu n'ọnụ gị, bụrụ onye na-egezi gịnị ntị. Nke ọma. Mana ị gaghị ege. Ọwụ ọnụ ahụ na-agba gị wara ya dị ebe a ga-anọ share ya information ga-abara gị uru n'ụwa. Ị chọghị ịma. Ọzọ dị ka ibe ya si ohere ọrụ apụtala ọsụkam. Ihe ọbụla to you wo scam. Hapụ ndị ahụ mgbe ọla hapụ ndị ahụ. You know? Dịtụkwanụ positive for once. Jee mụọ tailor maọbụ nke ọnụ na-akpọ fashion designer. Ndị niile na-akpa ya abachala ha ọgaranya. Temple na-akpa ya omekiala ya in life. Destiny gị na temple ọwụ otu. Iwu temple. Gị rụtụwa aka amaghị onwe ihe mere n'ụwa emete gị. Ozu nwa bekee. Bulie gị elu mba. Always giving excuse. Be positive for once. Jee chọọ ebe ikekwe ụlọ akwụkwọ nọziri ndị akụziwe mụnwa ga-aga ebe a mụ na ụmụaka. Excuse eme gịnị eju gị ọnụ. Rielu ọjị. Ọ dị ego. Ike agwụla. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ogere ịkpọbata anyị kene ya bụ ndị na-eto eto na mgbede a okwu ndụmọdụ. Kedu okwu ndụmọdụ ị nwere inye onye na-eto eto na mgbede a bụ onye na-achọ ịmalite ndụ ya, bụ nwatakịrị ahụ na-amaghị ebe ọ ga-ebido aka ebido amalite ndụ ya? Ya bụrụ na ị nwere okwu ndụmọdụ ị ga-enye ya, bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014. Ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ soro ibe gị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme, gị gbalịa agba okwu gị nkenke. Mgbede ọma. Mgbede ọma. Ka ekunu mere. Anyị dị mma. Nke Awụja ka Chineke dakpọ. Awụja. Ịnọkwa ya oteela o. Business ketinye we. Okay, welcome. So you see ihe ọnụ na-ekwu dị mkpa, but ihe na-eme na onye a na-agwa ọ na-anụkwa. Because ịbịa hụcha ihe otu ụmụaka ma ndị jagawa isi ma ndị luwe na ikpere ma everything ha na-eme a ga-eyi singlet enwere ike iji isi ha jem bisa ewebe ka and so on and so forth. Then gịla agwa ihe so nothing mega emechakwa ha eme ọkụghọtago. So ịma ọ dị onye a jụrụ nụ ọ nwere ka ị ga-ekwa na ya kparịwa adịghị then dị mkparị ejiri nwoke ike so otu ọ sọrọ wee ka ya mee because nwaanyị isi achịcha ofe iwele ewe ọ bụ isi ike n'ala ọkwa ya ka udeku ha jisi ike onye ọ gara otu ọ gara anyị ga na-ekwukwe onye sọrọ ya kparịa anyị doesn't matter what is important ikwere ihe Chineke chọrọ ka ikwuo. Ndewo ya gaziere gị nọ na Facebook anyị Christian Osuoha anyị ahụ n'ozi gị
ọ sị mgbede ọma Uchenna na Clara isi ohizibata ozi gị ese ihe ị ga-agwa nwoke ma ọ bụ nwaanyị na-etolite etolite nwatakịrị a bụ na ya gbalịa mụọ aka ọrụ tupu ya na-aba mahadum. Ọsị Chineke gọzie anyị abụọ. Mụ na Chimso ọsị ihe mere o ji ekiri anyị na Facebook bụ ka ọ hụ wigi Clara na ka ọ dị ka ọ lọghachie na redio ya gaziere gị nọ. Mụ na Chimso ya bụ uchere obi ga-adakwala ụda. Mgbede ọma. Mgbede ọma, good evening. Evening. Ọ bụ achọsi ekọnọma na-akpọ m. Okay. Ọdụmọdụ m na-enye ụmụ okorobịa na-eto eto, especially ndekọ ugbu a. Ile anya na famili ndị isi pụta ata aka sedere ha egichi ike gachaghara sekọndịrị skuul ga-acha aka ọrụ ị ga-amụ ma wee zụwa ezuje zụwa ahịa ma otu esi azụ ahịa ọ ga-ehepụ mana chere kene onye na-aga ya bụ akwụkwọ nwekwara ike ịdị na-amụkwa ọrụ na-eme ha abụọ otu mgbe ọ na-adịcha izu. Oke, ọ na-adịcha izu ọkwa ya. Ọ na-adịcha izu like eji meji onwe m ama atụ ma m gachara sekọndịrị skuul pụta ma agaghị amụmụ ahịa gbaa bọị 8 years after 8 years ọ ga m esetụlụ m na awụmonye ji eriju afọ azụ ndị ka obere nọ ndị amị lụọ nwaanyị jikwa eme ọtụtụ ihe ndị ọzọ so o wetu obodo anyị n'ime isi hụ ya. Ndewo ya gaziere gị nọ nwoke ọmenyi ọha. Anyị ahụ n'ozi gị na mgbede a ọzọ Francis Prince Welu Nnamani isi nnọọ Amagunze dị na steeti Enugu na-ekiri anyị. Ọsị mgbede ọma na ndụmọdụ ọ na-enye onye nwatakịrị na-eto eto nwa agbọghọbịa nwa okorobịa na-eto eto bụ ya kpachapụ anya ị hụrụ agụmakwụkwọ ya ji ego akwụkwọ ya mụkwa aka ọrụ ya zere tọgịrị akpa obi no girigiri gbidigbidi ịma ha aka otu nzuzo na ihe ọbụla nwere ike ile ọdịnihu ya laa ya n'iyi. Thank you so much. Ọzọ Francis Nnamani. Mgbede ọma. Ọkụuche lakrala mgbede ọma o. Ndewo. Abụ Nnamdi eshiri dị m mfọ mmiri akpọga. Enwere ihe na-enye ụmụ okorobịa anyị na-agba ọbịa anyị nsogbu nsọpụrụ. Okay. Ịsọpụrụ ndị tọrọ ha. Ụfọdụ anyị chila poor family amahụla anyị nwere ike ịsọpụrụ mmadụ agwa anyị la ndụ anyị eme ndị Chukwu gọziri nwere aka enyere anyị aka ndị Anambra sị na mmadụ na ibe ya ara bụ n'ọnụ bifo a na-awụ ihe oke gị sọpụrụ ya enwere ihe ọ ga-emewa gị ile eji ya gị nyere ya aka n'ihi na ime ebe nsọpụta ga-esi ị gwara mahadum ọla ị na-aṅụrịta ihe emehụ gara mmadụ ibe gị ahụ ofu everyday na-ekpe ekpere ka Chineke gọzie bet ndụ ihe ndị ahụ nwere ike inyere gị aka dịka mmadụ iwetata onwe gị ala nweta iru ọma bikọtụ God ga-ejirila mmadụ agọzi mmadụ ibe ya ebe aka esi eme ya ka ọ ma gị nwee mkparị ibido ihe onye kpọtụrụ gị ị ga-asọpụ ya dịka mkpọkọrọ moto a ọ maka Chukwu agọziere aga m eru m gị iruru ka ana m arịọ arịrịọ sị ụmụ okorobịa na agbọghọbịa nwee nụ nsọpụrụ ebe onye toro unu nọ ọma nwere ike isi n'aka ha pụta ka onye nwe ngozi njụ. Ndewo ya gazie onye fe eze eru ya aka. Divine Chinyere ọ sị Clara wigi gị na ọlọvụrụ ya na ọmakakwa anyị ahụ na nke gị Jane Okafọ ọsị ndewo na Uchenna na Clara aha gị bụ Oziọma Okafọ isi Nnewi dị na steeti Anambra na-ekiri anyị. Ọ sị ọ dị mma ka ndị na-eto eto mụta aka ọrụ n'ihi na o nwere ka obodo mere gịnị dị ugbu a. Thank you so much. O nwere ka obodo dị. O nwere ka obodo mere gịnị dị. Chinaza ekpere Kristian nwa na-eri ọsị mgbede ọma Uchenna na Clara na o chere na ọgbọ kọmputa anyị na ugbu a agbanwechala gịnị ihe niile. Anyị ahụ na nke gị nwa God Lucy ọsị ahụ na-ekele anyị ọsọ na wedon Uchenna na Clara ya gazie. Anyị ahụ na nke gị Ude Christian King ọsị mgbede ọma Uchenna na Clara na ndụmọdụ ọ na-enye ndị na-eto eto bụ na ha lekwasị anya n'iwulite onwe ha self development kama ịdị na-achụ ụmụ soft money ndị a. Ọsọ hụrụ anyị abụọ n'anya na anyị na-enye ya gịnị obi aṅụrị ya gazie nọ Ude Christian King. Mgbede ọma. Uche nwa ga-ama ka nka m. Brodo yo. Brodo yo nwa afọ obo I'm calling from Mechanic Village Ọjị. Uchele. Kankam. Jimundi lesto. Jimundi boye gị ma gwa gị ebe ị gachi.
akwela ghọta so ọ dị mma ịnọ n'ụwa ga-echeki ndị bụ enyi gị cheki ndị leso ma ọkwa ndị ga-akpọla gị azụ maọbụ ndị ga-akpọla gị ihu bikos ihe eme n'ọtụtụ ụmụ agbọghọ ụmụ okorobịa at the middle age amazikwa ma ọ gawa ihu ma ọ gawa azụ ihe anọzi ileplem ọwa onye dị otu ọwa onye dị otu a aha ndị niile mekịrịlị anụ ha macha ebe niile ha nọ na abroad ha macha otu ndị chibọ ha ga ebe a na-eti lido chibọ ha ga ebe a na-agba asịrị because ha luzole the opportunity the time ha kwesịrị imeke ya tụọ dị mma mmadụ ịkpachapụ anya mara ụdị ndị ọ na-eso so that ọ ga-abụ ndị ga-akpọlarị ya aka klọk azụ at the end of the day asịrị m brodoyo nwafọ obowu ndewo ya gaziere gị n'obrodoyo ya bụ chere obi gị adaala ụda gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị ozi nke si n'aka papa ejima makwanụ Sunshine Izuchukwu ụka ọnụ ọ sị mbedo ọma Uchenna Clever na nwada Clara ọ sị ndụmọdụ ọ ga-enye ndị na-etorobịa na-etolite etolite wụ na ha nwakwala nwa tinye aka na ịga ịrụrụwa aka agwa rụrụ arụ agwa na-arị mma na ha zerie na ha biko bie ndụ ha n'ụzọ aka nkwụmọtọ ọzọ dịka ibe ya na ha biko mepee anya ha hụ na ha mere gịnị ha nyere vootu ha na onye ndu maara nke ekwe na-akụ n'afọ 27 na-abịa abịa na ya bụ ntụliaka elu a ga-eme n'afọ 27 na-abịa abịa ma ọ wụhụ ya na ha nke ha hụgugbu awụ Shege ha ga-ahụ Shege Banza ọ dị egwu anyị ahụ na nke gị John Bosco Uhie ọsọ Uche na Clara na ndụmọdụ na-enye ndị na-eto eto bụ n'oge anaghị eche gịnị mmadụ na ha gbapụ ya ọsọ aha gị bụ John Bosco Uhie isi ọjị zibata ozi gị anyị ahụ na nke gị Don Ike ọsị mgbede ọma my people na onye chọrọ ime eke ya na ụwa anyị nọ n'ime ya onye chọrọ ịba uru n'ụwa ị hụrụ Chineke ya jidesie ya aka ike tupu ya na-ejide gị n'ihe ọzọ ya gaziere gị Don Ike ya bụ uchere obi gị adaala ụda anyị gbamọrọ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya nye gị nwa bụ nwatakịrị na-eto eto ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị o zochala ma gbachaa eji m n'aka na ị nụrụ ya bụ okwu ndụmọdụ anyị litọrọ gị na mgbede a jiri ya ma egene mụrụ ihe nwa ewu gba ikpere n'ala ya aṅụta nne ya ara ị hụrụ nwa ewu ya gba ikpere n'ala ya aṅụta nne ya gịnị ara were okwu ya mere ihe nọrọ ebe ahụ agagharị ka anyị gbapụ ya ọsọ je wetara gị akụkọ ụwa emekwala ngagharị Echo FM 100.7, the fresh news people. ọ kụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee bụ abalị 13 nke ọnwa ise afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpu ị hụrụ na mgbede a onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ n'ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja enye n'iwu ka a tụọ onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị mkpọrọ afọ 75 75 years imprisonment. Ị ga-anụrụkwa n'otu pati MDC emeela ka ọhaneze mara ego ole ha jiri akwụkwọ nomination fọm ha. Ị ga-enwekwa ohere nụrụ na mbize ala bụ etikpek emeela n'isi mba Iran bụ Tehran. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụnwa n'onwe m
Uchenna Clever Ọnụọha. Ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja atụọla onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Salim Maman mkpọrọ afọ 75, 75 years imprisonment maka ime nrụrụ aka ego dị ijeri naira 33.8 33.8 bilion naira. Ya bụ ụlọikpe ukwu ala anyị site na nchabi ikpe ha chabiri bụ nke si n'aka ọkaikpe ziri ezi James Omotosho ya bụ ụlọikpe ukwu ala anyị site na nchabi ikpe ha chabiri bụ nke si n'aka ọkaikpe ziri ezi James Omotosho ma chara ya bụ Salim Maman ikpe n'ebubo 12 otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC bochara ya bụ ebubo gbadochara ọkpọ n'ime nrụrụ aka. Akụkọ a nụrụpụrụ na ya bụ Salim Maman anọghị na ya bụ ụlọikpe mgbe ụlọikpe chabiri ya bụ ikpe ma nye iwu ka a tụọ ya mkpọrọ afọ 75 bụ 75 years imprisonment, mana ka ọ dị ya bụ ụlọikpe enye n'iwu ka ndị ọrụ nchekwa malite ozugbo chụwarụwa ya bụ Salim Maman ma nwụchie ya. Ya bụ ụlọikpe nyekwara iwu ka a napụtacha ya bụ Salim Maman ngwongwo na ngwongwo ọha na eze nwe ọ gara gabukọrọ. Ka nke a na-ewu ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Salim Maman a na-ekwu okwu ya bụ onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị n'oge ọchịchị Buhari malite n'afọ 2019 ruo n'afọ 2021 gara aga. Onye ama ama n'otu pati African Democratic Congress na steeti Niger bụ nwa amadi aha ya bụ Mohammed Pautagui agbarala akpụkpọ fọm otu pati African Democratic Congress iso azọ ọkwa gọvanọ steeti Niger na ntụliaka elu gọvanọ agaji ime na steeti Niger n'afọ 2027 na-abịa abịa. Dịka ọ na-ekwu okwu mgbe o nwetachara ya bụ akwụkwọ nomination fọm otu pati African Democratic Congress bụ ADC, Pautagui kwuru na ihe mere o ji kpebie ịpụta soro ụzọ ọkwa gọvanọ steeti Niger bụ iji hụ ohere leba ya anya bụ ihe nhịahụ ndị steeti Niger na-agabiga ọkacha n'okwu gbasatara ụkọ mmiri ọṅụṅụ na ọnọdụ enweghị nchekwa. Ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Pautagui a na-ekwu okwu ya so gọvanọ steeti Niger bụ Mabago zọọkwa ntụliaka elu praịmarị maka ọkwa gọvanọ otu pati APC n'afọ 2023 gara aga. Otu pati NDC etinyela nde naira 60 bụ 60 million naira dịka ọnụego ha ga-eji ere akpụkpọ fọọmụ ha bụ nomination fọọmụ ha maka ọkwa onye isi ala ma tinye nde naira 30 bụ 30 million naira dịka ọnụego ha ga-eji ere akpụkpọ fọọmụ ha bụ nomination fọọmụ ha maka ọkwa gọvanọ ha. Ya bụ pati tinyere akpụkpọ fọm bụ nomination fọm ha maka ọkwa ụlọ nzukọ seneti n'ọnụego nde naira 5 bụ 5 million naira ma tinye akpụkpọ fọm ha bụ nomination fọm ha maka ọkwa ụlọ nnọchiteanya ala anyị bụ House of Representatives n'ọnụego nde naira 4 bụ 4 million naira. Ebe ha kwuru na ihe ha ga-eji ere akpụkpọ fọm ha bụ nomination fọm ha maka ọkwa ụlọ nzukọ omeiwu steeti ga-abụ otu nde naira na ụma ise 1.5 million naira. Na akpụkpọ timetable ya bụ otu pati MDC wepụtara ọha na eze bụ nke gosiri ka ha si hazie ntụliaka elu praịmarị ha bụkwa na akpụkpọ timetable onye isi oche ha bụ Senetọ Moses Cleopas na onye ode akpụkpọ ha bụ barista Ikenna Morgan binyechara aka na ya. Ya bụ otu pati MDC kwuru na ha ga-amalite ire ya bụ akwụkwọ nomination fọm ha malite n'abalị 21 nke ọnwa Mee anyị nọ n'ime ya ruo n'abalị 23 nke otu ọnwa Mee anyị nọ n'ime ya. Na ya bụ akwụkwọ timetable ha wepụtara, ya bụ otu pati MDC mekwara ka ọha na eze mara na ọ bụ n'abalị 29 nke ọnwa Mee anyị nọ n'ime ya ka ha ga-eme ntụliaka elu onye isi ala praịmarị onye isi ala ha. Onye nnọchite anya mba Britain n'ala anyị bụ Naijiria bụ nwa amadi aha ya bụ Gileva ekwuola ya ụgha na onweghị nwoke ma ọ bụ nwaanyị mba Britain ga-akwado na ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị bụ Naijiria n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ Gileva kwuru nke a dịka ọ gara zute gọvanọ steeti Kwara bụ Abdurrahman Abdulrazak na obi ọchịchị gọọmenti steeti Kwara Dene Loren
bụ ebe ọ nọkpuo ya ha na-achata ụkwụ na aka ndị mba Britain agaghị adị na ya bụ ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa na-asọ ihe mba Britain chọrọ agwụchala ịhụ na emere ntụliaka elu gara nnọọ serere werere na Naịjirịa. Mba Iran enye n'iwu ka egbuo site na mkpugbu otu nwoke ọ bụ ha mara ikpe ọnwụ maka ịgbara mba Israel ama bụkwanụ nke na-eme ya mmadụ 6 ha gburu site na mkpugbu maka ịgbara mba Israel ama kemgbe ọgụ dị n'etiti ha na mba Amerịka na mba Israel malitere. Ya bụ mba Iran kọwara ya bụ nwoke ha mara ikpe ọnwụ aha ya bụ Eshan Afreshte bụkwanụ onye dị afọ 32 32 years dịka onye mba Israel ji akpọ ụgbọ maka ịgbara ha ama. Ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na ya bụ mba Iran n'ọkwa n'ụbọchị Mọnde gara aga gbuokwa nwa amadi dị afọ 29 29 years aha ya bụ Efan Shakazadeh site na mkpugbu maka ịgbara mba Israel na mba Amerịka ama. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ mba Iran ka ihe nchọpụta emere kwuru na ha na-agba ndị nke abụọ ma ahụcha mba China na mba na-anaghị egbu oge n'igbu onye ọbụla ha mara ikpe ọnwụ. N'ime afọ 2025 gara aga ihe nchọpụta emere gosiri na ya bụ mba Iran gburu mmadụ dị 1,639 1639 people site na mkpugbu bụ ndị ha mara ikpe ọnwụ ebe ka ọ dị n'afọ abụ 2026 ha egbuokwala mmadụ dị 194 194 people site na mkpugbu. Akụkọ a nụrụ ekwuola na mbize ala bụ etikpeke emeela n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee n'isi mba Iran bụ Tehran. Otu ụlọ mgbasa ozi dị na ya bụ mba Iran kọwara ọha na eze na magnitude ya bụ mbize ala mere na Tehran dị 4.6 4.6 magnitude ebe omimi ya ruchara kilomita 10 bụ 10 kilometers ka ọ dị. O nwebeghị onye akụkọ kọrọ na ọ tụfuru ndụ ya ma ọ bụkwa na nweta ihe mmerụ ahụ na ya bụ mbize ala etikpeke mere n'isi mba Iran. Ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na o nwekwala mgbe ya bụ mbize ala mekwara na mba Iran n'afọ 1990 gara aga n'otu ebe ọwa ama dịka Rud Batarom bụ mbize ala magnitude ya dị 7.4 magnitude bụkwanụ nke tara isi ihe karịrị mmadụ dị 4,000 over 4,000 people mgbe ahụ. Ayigbo mụrụ nze ma mụ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ile dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kpụrụ n'ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja enye n'iwu ka atụọ onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị mkpọrọ afọ 75 75 years imprisonment. Emekwara nke ịnụrụ n'otu pati MDC emeela ka ọha na eze mara ego ole ha ji ere akpụkpọ nomination fọm ha. Emekwara nke odo oge anya na mbize ala bụ etikpeke mere n'isi mba Iran bụ na mbize ala bụ etikpeke emeela n'isi mba Iran bụ Tehran. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị chịkọbara akụkọ a ka m onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ eme na ngagharị. N'oge na-adịghị anya mụ na Nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara agagharịkwala agagharị. Echo FM, 107 fresh news people. You're
nwa pụtalụ nwa na muke ebe nwa pụtalụ nwa na chake ebe nwa pụtalụ nwa bụ nkili ebe nwa pụtalụ wenu agbaje boys ịhụla ndị boys agbariba ndasị ya kpariba ama m nnọọ Clara nwoke ọcha